ọma m na-ege m ntị kemgbe o kwere m nghọta na ịbakwara ya bụ egwu ahụkwala m na ịka na ọ dị ya bụ na ukwu gị apụbeghị isi gị ka nọkwa gị n'olu ngwa kelenu Chineke onye mere ka ọ dị otu a ihe ndị a bụkwanụ naanị amara ọba amara ma ọ bụghị amara amaghị m ebe anyị ga-anọ n'ụbọchị taa Chineke mere ebere ya bụrụ amara bụ ihe anyị ji eme gịnị adị ndụ ya bụrụ ka na-abata ugbu a ọ ka bụkwa n'isi mbido bụ ebe anyị si ewetara unu ya bụ gịnị oge amara isiokwu anyị kpọ n'ọnụ bụ gịnị nwee mkpebi ihe ị chọrọ nwee mkpebi ihe ị chọrọ ọ bụrụ ndị iti ha si decide what you want nke bụ eziokwu bụ ụfọdụ anyị enwebeghị mkpebi ịma na ụfọdụ bara n'ọlụlụ di ha enweghị mkpebi a sịkwala na m kwuru nke a bụ eziokwu ọkwa eziokwu ọtụtụ bara n'ọlụlụ di na nwunye ha enweghị mkpebi naanị ha bara ya bụ n'oge ruola ka m baa ya mana ị nwekwara mkpebi kee ụdị ọlụlụ di na nwunye chọrọ ịlụ ebe ahụ ị na-aga okoro na-etoghị oto were ọgọdọ ikuku buwe mgbe ọ ga-ebukọrọ ọgọdọ ya ọ ga-ebukọtara ya ma bụ mmadụ agbọghọ na-etorughị etorughị baa n'ụlọ di ihe akwa mee anya ya ga-ada n'ala gbam nke bụ eziokwu bụ gịnị ka ị chọrọ tupu gị na-aba ebe ị na-aba ọ bụ ya bụ isiokwu elee ụdị mkpebi ị nwere ị nwere mkpebi na ọ ga-abịa iruo gị bụrụ onye mmegbu n'ọgbakọ nke na-anọ n'ime ya ị nwere mkpebi na ọ ga-abịa iruo gị dabere n'akụkụ mmadụ echiche onye ọzọ ihe onye ọzọ lụgoro gị dabere na ya matakwa na m sịrị gị ịdabere na ebumnobi onye ọzọ maọbụ nchọpụta nke onye ọzọ ebe nke ahụ ruru bụ ebe ị ga-eru ọ kwụsịla ndị iti akpọ ya gịnị imitation mụnwa bụ ụwa m Afrịka bịazie kwuo he who follow imitation have a limitation to reach ọ ya bụ isiokwu onye ọbụla so ihe nke megoro eme na-aga maọbụ dabere n'ihe nke chọpụtagoro ebe ihe ahụ kwụsịrị ọ bụ ebe ị ga-akwụsị ị gaghị agafe ya nke ahụ bụ eziokwu dee ya ede ka ị hapụ ichefu ya ka ihe inwe mkpebi ị chọrọ inwe mkpebi ị chọrọ na ị ga-apụta ụwa bụrụ onye mmegbu jiri ihe na-esewasị isi ọ bụ ya ka mma ebe ọ bata osu ọ bụ nnọọ bụ ihe ị nwere mkpebi ị chọrọ ị chọkwara ịba ụba ka ị nwere mkpebi ịpụta gị rịọwa arịrịọ maka onye rịọrọ taa rịọ ya echi ọ matala na ị wụrụla onye arịrịọ hapụkwa ụdị asụsụ ị ga-eji sụọ ya ọ ga-atụpụkwara gị ọnụ ọ bụ ya bụ nke ị chọrọ nwee mkpebi ihe ị chọrọ mkpebi dị mma dịka ị na-esi n'ụlọ gị apụ n'ụtụtụ a dịka ị na-anụ oge amara nwere mkpebi na ọ ga-abịa ịpụọ na ihe ị ga-achọ na akpa ga-eju gị na ọ ga-agara gị were were na ọ ga-abụ ụzọ dị mma ọ bụrụ ndị obodo anyị mkpụrụokwu eze aja ewe ọha sị na ọ ga-agara gị n'ọkwa nsụ ya gara gị n'ọkwa nsụ tam nke bụ eziokwu maka na ị nwere gịnị ị nwere ezi mkpebi ihe ị chọrọ matakwa n'eziokwu onye na-enweghị mkpebi ịnaghị ama ebe ị na-aga dịka m gwara gị na mbụ share your vision with good health ebumnobi gị ihe nchọpụta gị ihe chọpụtara nke na-aga n'ọdịnihu gị kọwatatụrụ ya onye ọzọ onye isi ya dị mma okenye gị ọ bụghị ndị isi ha na-adịghị mma ịkọwatara ya onye ahụ nwekwara ike ya enwere enyemaka ọ ga-enye gị gị nwere ike ruo ebe ị na-eme gịnị aga nke bụ eziokwu bụ na oge anyị na-akụzi kwarapụm kwarapụm ịhụkwala nụ dịka anyị siri nọ taa kwenyere m n'eziokwu na onye ọbụla na-enweghị mkpebi ihe ọ chọrọ na onweghị ebe ọ na-eru ọ mgbe ị nwere mkpebi ihe ị chọrọ ọ ga-edugu ruo ebe ị chọrọ iru ngwa soro anyị gaa na soshal midia anyị www.isimbido.tv iruola n'ode ma ọkwanụ gị soro anyị gaa n'ihu akwụkwọ nkunu na-akpọ Facebook ị ga-enweta isi mbido ma ọ gị soro anyị gaa na nwa nnụnụ na-agba ama ma ọ bụ Twitter dịka unu na-akpọ ya ị ga-enweta isi mbido ma ọkwanụ gị soro anyị baa na ndị ọ dị mkpụmkpụ ndị ohere ha ndị na-achọghị ka ọ karịa gịnị ọ bụ ya ka anyị na-akpọ Instagram nke ahụ bụkwa nke kwesịrị ekwesị ịhụlanụ ka ọ na-aga n'ihu onyonyo gị o nweghị ihe ọzọ matakwa na ihe anyị nọ
na ohere ya taa nke anyị na-achọ ịpịachi bụ oge amara nke anyị sikwara na isi mbido TV wetara gị. Ọ ka bụ m onwe m bụ Ụwọma Afrịka ma na-asị gị ofu ọjị fọ ofu ede afọ. Ahapụla ụzọ baba n'ọhịa, ebikasịrị ụlọ ọ dịghị onye ebikasịrị ụlọ ọ bụghị ọhịa. Dịka o jiri dị taa, nwee ezumike ka anyị onwe anyị lakwaga nwee ezumike ma na-asị gị dịka na ala ọ bụghị lakụrụ ọnwụ kama ọ bụ ndụ. Ụbọchị ọzọ anyị ga-ebidokwa